ifụlụ bụ nwaanyị a ga-anụ wee gwa nne m mbọsị mkpọli ajekwulu nne m ka nne m fịa nne m fịa si na ya laikisịrị nwaanyị a mgbe gwagide okwu wee kwelụ mụ na dis girl wee mesie nụọ di na nwunye nne m mesikwala na-atị ahụ ịghọtago bụ na ya na-abụ wee bili mana fadosịrị ma duto na nwunye ya anụgo na amamiya alaikisịrị ya wichi na nke afọ bụ misteki ya mere by ime ka nwunye ya malụ maka na abịazi dọba ndọrọ ndọrọ ịmagonu o nwere ife ọzọ nọ na amamiya gwara ya sị ya na ndị obodo afọ ada ekwelu ndị befa so ọkwana afa na abụ wee bili na fabi na Lagos na ya bi nkie na nwekwe nwanne nwaanyị ọzọ nọkwa Lagos ya na di ebi na-eme ọfụma mago na agachasịa ejigetekwa azụ ọntele papia wee nwụọ ka papia nwụrụ mamia wee nọrọ sọsịa na village duto na ha bugogolo akwamozu papia like 2 months time ya wee sị mba na ya chọrọ ka mamia nọ sọsịa na ọ ga na-ewute too much ya wee sị anya bịaba Lagos o wee bịa mana before mamia abịa na ya gwakwa nwunye o na mamia na-abịa na ya ga-asịkede nọ 3 weeks ebe ihe ọ bụrụzi na mamia ka na-ebezi akwa nke buchela anya mmiri n'anya ma mmịghọta ebe na-eje and na papia kala nka mana mamia akara nka duto na papia nụrụ mamia mgbe nyanwa abụrụzi ụmụaka is like 15 years or 18 years gap esi nwunye na mamia ga-anọ here at least 2 weeks ọ nọsịa ka o jezie na nke nwanne nwaanyị afọ before ikwozie wee lụọ ịghọtago ọ sị m nne ọkwana ya ka mamia bịasịalụ na ife nya na mamia nọlụ bụ 4 days before nye enwe emergency call na Abuja ịghọtago ya wee jebe Abuja mana ife a na-eme bụ mgbede nya ga-abata na-ebute chicken mgbe ụfọdụ na-ebute suya ịmagolofe a na-atafe a na-awọchi movie ịmagolo everything was okay before nya wee pụba mana nwunye dị ime na nwunye dị ime 6 months plus so ọkwana ya ka ejebezila Abuja that day ga olu the next day nwunye wee binie wee jebe na nke enyi ya nwaanyị according to nwunye o wee lụọ wee nọgide ọ na-akụ 6 o wee bido nataba ka ọ na-apụta wee nwee wee tọ na hold up ka ọ tọzi na hold up ọkpọrọ nne di ya ọkpọkwụ nwatakịrị ya na fana abọbi a na-akpọ ya na o pikiri fon ọ bụ ịghọtago akpọkọtazi anya na fon ekwezi aga ha wee kpọọ ya everybody was worried ịghọta na afụrụ ya and nwunye nọgide ọ na-akụ ihe dịka 11 o wee na-abata mgbe o ji wee na-abata bata meghee ọnụ ụzọ fụ nne di ya ka ọ kwụ n'ọnụ ụzọ o wee sị ya kedu ebe o jebere o ghere ya ọnụ o wee sị ya kedu ebe o jebe mmadụ niile ji wee duworede na-akpọ ya nwaanyị dị ime si na oghere ọnụ kụchala ọkpa ka ọ baa o wee sị ya nwaanyị ka di ya emelụ travel o kwere dị ka ọ ga-ede o wee kwụgharịrị wee pụọ ị na-efegharịkwa ga-ebutekwa n'ọya bi nwa m nwaanyị dị ime na ya mara na nwaanyị dị ime ga-akwụgharịkwa olu pụọ ma ya abatana ma o nwere onye ọkpọ na fon ọ bụ ịghọtago ọ sị nwunye wee tọnụọ wee kwukwulu nne ya wee sị ya nọọ nkwụgharị ahụ ka ọ kwụgharịgide wee bute ọya wee bi die ji wee yagide wee nwụrụ o wee na-ebe kolokodai cheers mami ha wee tụtụ onye ọla ịkatasawai nwunye wee magwalụ ka ọ makwasịalụ nwanne ya nwoke wee bịazi adagbu n'etiti fana abụọ the next ọla nwunye chọrọ ịma mami again wee landịza n'iru nwanne ya nwoke ọ ịghọtago nwanne ya nwoke wee gbuo fa nwunye wee kwuru wee baa n'ime ụlọ mami ya wee wolu iwe wee baa n'ime ụlọ wee paakị akpa ya sị na ya ma nnọzi ka ajebe na nke nwanne ya nwaanyị a na-ayị ya ọjụ a na-ayị ya sị na ya ga-eje so maka na a na-akpọ ya na fonu na-agwa ya ife niile menụ ya wee sị nwanne ya nwoke ya yọba mami ya ka ọ nọlụ ọ bụzalụ na echi niile luo ka ọ jebe yọtago o wee lụ ụtụtụ mami ya wee bulu ngwongwo ya wee jebe na nke nwanne ya nwaanyị wee lụọ wee kọlụ nwanne ya nwaanyị akọsịala ya na nwanne ya nwaanyị dịkwa ime o na ọ dịkwa ime 6 to 7 months oluo ụtụtụ ya nwanne ya nwaanyị ala ndị kpamkpamkpam emegheli ọnụ ụzọ bụrụ na nwunye o wee tụtụ nwunye ọla ịkasada wanyị Chineke nna m
nwunye ya wee wenyitekwa aka ọ ga-amụ ya nwanne ya nwoke pakwala onwe etugbu ọla ndị a n'iru nwanne ya nwoke fanaba ejibezie fanaba ejibe ọkwa ịghọtago si m nne ike wee kwụrụ ụtọ wee gwụ ya wee kpọọ nwanne ya nwaanyị wee jụba ya nwanne ya nwaanyị wee sị na ya chọrọ ịma na o nwere right ịma mami ya ọla na ya ka na-enwegoro iwe na ọkpọrọ papa ya ka enyere enyi afa ma ya gbasala ịma mami ya ọla egwu ada atụ ya wee jesie wee bata wee jee na nke nwanne ya nwaanyị wee yọba mami ya ka a yọgideli o wee kwalụ wee sị ya na ya ga-agwa nwunye ka ọ bịa yọọ ya biko papa ịghọtago mami ya wee sị ya na ya chọrọ ịfụ nwunye na akwamozu die ebe ọ bụ na ya butere ọya bunye di o wee nwụrụ na ya chọrọ ịfụ nwunye na akwamozu die ifugo ihe ya ji wee na-ayọ mami ya ka mami ya gbaghalụ sọkwani o wee naba nwanne ya nwaanyị wee sị ya ya jegodo ya nwunye ọ bụ na nwunye bịa yọọ ya biko den ka a tinyezie ọnụ na mami ya ga-ala ahụ ya wee nalụ olu wee gwa nwunye wee sị nwunye ya jee ka ọ yọọ mami ya biko nwunye wee jụsị na ya ma nyọkene ya wụ biko na tụmanya ga-ayi ya biko ka a ghara iji akwamozu nna die akwa ifugo this guy wee sị na ihe ya ji wee wepụta okwu na nwunye na-ebe akwa sị na mami ya nwere right ịjụ ya ebe ya jebe na be die na ọ bụgodu na o nwere right na nwere right ịmụ ya ọla n'obe die ka anọ ya nwa n'ọlụ be die akwa ya tago na ọsị ya abịa na mgbalụ na ama mbịa na ife agbalụ bụ na mgbe ndị be nne ya ga-abịa mgbalụ na ebulu pikchọ pụtazịa ka ọ bịa chụpụzi anya ọkwa ifugo bọsị afọ ya bịa na ọ na moto olutie nye ebulu pikchọ pụta bịa gbaa egwu ka ọ bịaza chụpụ ya ebe ọ ga-anọ na-eme ajadu ka ọ ga-abịa bịa chụpụta ya akwa ifugo na ya kwere o wee na-eselufe okwu na mana achụkwa m ga-asị na nwaanyị a nyụrụ ife niile na-esi na mamụrụ ka mmadụ ga-esi wepụ wee nọgide ruo 11 o'clock na-abata ndị mmadụ dị worried about you jụọ gị ajụjụ ịgba nkịtị ịbụ nnọọ onye na-achọ ife na-akpọ onye na-achọ ife yes ọ bụgodị na gị na that woman na-ese okwu ihe dọọlụ gị bụ isi a na-ịtọkwa na traffic all those things a na kịta ekwu wouldn't have happened yes ọ gị nwanyụrụ ife na-esini mana because na ọ nọ be gị na draw happy maka na ọsịsa anọ na gị emesịa nọba gị nyanwa bụ dị onete na o mere gị gburu gị egbu ma nwanne gị nwaanyị nke bịa mọọla ka akụọla ya aka mama ibelibe ịbịala bụla afọ ime 7 months ka ịbịa nụba ọgụ ọ bụ ndụ nna abụ nụbala ọgụ bụ ofu onye wee dada ma afọ na ala akụọlụ gị aka maka na ịmala ife ịbịala ịnụrụ nne gị ọgụ ị nwere ike inwe ndidi ịmụsịa nwa yanwa amụsịa nwa unu chee n'ọgụ na anụ ezigbo ọgụ mana gịwa bụ madam na ị kwesịrị ịyọ nne di gị mgbaghalụ yes kwesịrị ịyọ nne di gị mgbaghalụ regardless na ọnya bụ ụzọ wee magọọla keke egwu si wee kwe gị jee kpọọ nwoke nwụrụ anwụ ka nọ na ebe adọbara ya afa nna anyị ikwuwere ọnụ ihe sọrọ anya gwa gị ikwuwere ọnụ nwere nwaanyị ị ga-agwa ya ọ gara ịkọgọdata ọla only few yes so to be mara asị nwoke nya chụọ ọnya mana o kwesịrị ije yọọ mami ya mgbaghalụ then ọ yọsị anya nwanne ya nwaanyị kwesịkwara ịyọ nwunye gị mgbaghalụ ma ọ bụkwalụ na ezigbo mmadụ ka ọ bụ maka na ịchụkwa m ị bụrụ nwunye nwanne m nwoke ma mama m ọla ife m ga-eme ga-ama ndọsị mma mụba atụrụ agbaghị agba awụba m awụba ga-ata gị ma alụ oh yes nwere right ịma mma m ọla ịghọta kịta mana ọ chọ ka ọ mara ife ndị mmadụ lụ maka na ọ gwago nwunye na ọ bụ na ọ yọrọ mami ya biko bifo agbamozuluo na ọ ga-anababe nne ya ka o doo anya na ya na-aba adọrọ na mma and ya nala onye agwa ndị mmadụ na ya na-aba adọ ọkwa na mma na ọnya mere na ọma mbịa mgbalụ ka ndị befe makwuola ife na-emenụ bifo mgbalụ ka onye ahapụna ya ka o mee ihe okwu wuchi bọsị afọ ka ọ bịa nọrọ na moto ọ bịaza ndị be nna ya kụlụ egwu bịa buzielu mmiri pụtazie ọgbabazie egwu na mami ya nwere ike ịhapụ ajadu bịa ka bịa nọsa biya ọgụ wuchi na isi ka ije kpasuo nwaanyị afọ iwe bikos na ịgba alụ na ịpụta nọọ ime ka nwaanyị afọ bee akwa mụọ n'elu akwa dị ọ na-ebe gwa anyị filo na kọment sekshọn maka na ọ ga-enyelu nwoke a aka iji ma ife ọ ga-eme ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.